ọkọ mere ndị ọma m jem ọnụ ejimaka na egwu nke a na ha akpakwala gị obi aṅụrị. Amakwa m na o nwekwara ihe nkụzi na-amatakwa n'ime ya ama mụ na ọtụtụ mgbe ọ na-abụ a na-ele ihe na-eme n'ụwa taa dịka o metụbe mbụ, mana enwekwa ka ndị mbụ sikwere jisi ike wee bido nwuo ya n'oge mbụ, mana n'oge nke ugbu a ọ bụziele asị aka ekwela karịaziele nku aka. Na egwu nke a nọ na-akọ akụkọ Obiakọ bụ nwa odogwu na nwunye ya, n'ihi na nwaanyị na-akpaghị nwoke na-edekọrọ ya n'ihi na ọ chọghị iji otu anya wee lụ, ọ chọrọ iji anya abụọ wee lụ. Nsogbu apụọ. Ọwụrụ Oliver De Coque nke kụrụ egwu ọsị na elecha aghara bụ obi dị mma, na di na nwunye na-ebi ọfụma ọ bụ elecha aghara, mana nna Obiakọ jụrụ iji elecha aghara wee lụọ nke ya, mana nwa ya ahụtaghị ya otu ahụ. Nwa ya hụtara ya na nna ya kpọrọ nne ya asị, nsogbu wee pụọ. Mgbe nne ya bịa gbaghere ya izuzu nga ihe nna ya ji akpa ike, ma chefuo na ihe ahụ nna ya ji akpakwanye ike wụ nga ndụ ya onwe ya bụ Obiakọ. Akọwasịrị ya ọfụma, ọ bụrụ ndị si akọwasịrị m ọfụma, akọwasịrị ya ọfụma, o buruzie iru anwa ịgbatara nne ya ọtụtụ, ga-eburuzie ijele nwoke ji akpa ike, ya bụ ike nga nwoke ji akpa ike, ịghọtala, buruzie ya bụ ihe na-agwazi nwoke si taa ị ga-anwụ, mgbe niile gị na-enye nne m nsogbu, emekpa nne m ahụ, ịkpọrọ nne m asị, nne m hụrụ m n'anya na-eleji m anya. Chefukwa na ọ bụkwanụ nwoke wetaghịkwana ihe eji eleji anya. Mgbe ụfọdụ ụmụ nwaanyị mere n'anya ebere eke ejiela ike. Ịhụlanụ mgbe ọ na-ewelitele ijele nwoke ji aba, nwoke na-ebekwana si ya gerekwanụ ndụmọdụ nna gị na-agwa gị, hapụkwanụ ihe tara n'abalị ya wụrụ anwụnta. Ngwanụ ọ bụrụ na okwu na nne gị na-ese mgbe niile ga-ebute okwu, ngwanụ site taa gaba aga ọzọ. Ihe ọbụla esi ya akpọkwanụ m nne gị Obiakọ butu Obiakọ jụọ mba ama etiwarịrị ya taa, nne ya amatakwanala na ọ bụ na o tiwa ya na nye onwe ya wụ Obiakọ. Mgbe ọ chọpụtara nke ihe mebiri emebi, asị mmanụ kwafuru akwafu ole nwezikwa mkpokọta. A na ebe a na-adọnya bụ ihe Obiakọ jele nwoke ji akpa ike tiwa ya. Ngwa mgbe o tiwara ya, Obiakọ ayọbasha dọlekwelekwelekwelekwele ume apụọ nwoke na ọbụrụ otu a ka Obiakọ si wee laa n'obodo ahụ debe na ahụlanụ ya were wuru izuzu nwaanyị ahụlanụ ka o si adị. Ọ ka o mere anyị wee ji nke a na-ejide oge n'oge ndị Igbo na ezinụlọ na-asọ rere n'ụbọchị taa, na-asị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Biko na-ayọ onye enu onye ala, biko nke ọbụla ị na-eme jisi ike na-adụ ndụmọdụ ọma, jisi ike na-enye ezi ntụziaka, jisi ike na-ahụ na ị ga-ekwe ka ọbụla dị nghọtahie dị n'etiti gị na di gị maọbụ gị na nwunye gị wee rụọ ụmụ, wee mee ụmụ bụrụ ndị gbawara oke site n'ịkpa oke mee nke ha na-ekwesịghị ime. Ọ dịsịghị mma. Ọ bụrụ na ọ dịsịghị mma, ọ dịghị mma ncha dịka anyị na-ayọ ọbụla dị n'afọ ọhụrụ a. Ile anya ihe eji bata n'afọ nke a bụ mgbasa, itinye ya ntị ebe a sị gị na di na nwunye nke a mgbasa, di na nwunye nke a mgbasa, ebe nke a mgbasa, ọgbaghara ebe niile. Mana ọ bụrụ na anyị ejiri akọ na uche anyị werekwanụ ndụmọdụ ndị nna nna anyị ha wee mere, ọ ga-enyere anyị aka, nke gụnyere iji otu anya alụ, elecha aghara, wee na-adụkwanụ si biko enwekwana onye bụ nkume, onye maara ihe dị mma ya mekwena, nwoke mara ihe dị mma ya mee, nwaanyị mara ihe dị mma ya mee, ka anyị wee mezi obodo anyị wee jiri ohere a na-achịkọta ya
n'oge ndị Igbo ezinụlọ na-asọrịrị si onye ahụ lọta ya ahụkwa ya echi. Ọ ka bụkwa onye nke gị onye ozi Kelvin Harris na-asị udo dịrị gị. Ngwa nara ịchaka ọma anwụchulo. Hey viewers, welcome to Epic More TV, your friend. Please don't forget to subscribe and share.